Hello, ndị be anyị. Ọ na-anọkwa ya o? Mmadụ ọ nọkwa n'ụlọ? Ndị be anyị ke ndị nọ online kịta, anyị sị ka anyị kpaka n'ife ndị Igbo. Ọkwụ ndị nọ n'online o? Ọ nịla online signal ọ mee aka ka anyị fụ na ụnụ na-afụ ife anyị na-eme. Ndị be anyị ụkwụ ndị nọ n'online o? Onwe ndị be anyị nọ n'online o? Gbagotenu ka anyị sụọ ọnụ. O tekwena biko ọ na-afụ ife anyị na-eme, imetụ aka na share button, share kwa. Ọ nọ na-afụ na ife anyị na-eme. Kọmentị ya nọ na ọ na-afụ ife anyị na-eme, ọ na-afụ ife anyị eme, kọmentị ya. Tinye kọmentị gị na ọ na-afụ ife anyị na-eme. Daalụkwanụ ndị be anyị. Nke a n'ime room ka ntị ka mee nke a ka anyị kwuke n'ife gbasara ndị Igbo obele. Ma afọrọ mmadụ hinne anyị egbuo ya nkenke. Ndị be anyị nọkwa o? Ndị nọ online gbagotenu ka anyị fụnụ. Ndị mmadụ ọ nọkwa n'ụlọ? Onwekwelu ndị nọ n'ụlọ? Gbagote online. Ife anyị chọrọ ikwu n'ọnụ Igbo, n'asụsụ Igbo ka anyị ekwu. Ịkpọ Igbo anyị ebe o si akpaghị, mana ife anyị na-ekwu ife gbasara ndị Igbo. Ịkpọ isi anyị na-ekwu ife dị etu a ka a hazie na ya adịkwanụ mkpa. Ife anyị chọrọ ka ịkpọ kịta kwuo. Mana anyị achọgodo ka anyị fụ na ndị mmadụ abatago online. Ndị na-enene ụnọ na-anụ ife anyị na-ekwu. Kọmentị ya nụkwa na anyị ụnụ na-anụ ife anyị na-ekwu ka anyị wee na-aha ya ije a. Kọmentị ya nụ. Anyway, ife anyị chọgasịrị ikwu taa bụ ife gbasara ndị Igbo. Maazị Nnamdi Kanu, ọha na eze enwegokwa onye ndu ọzọ, onye anyị ma ama n'ote narị anyị ma onye a na-akpọ Iwanyanwụ, Chief Iwanyanwụ. Ote na anyị marịa. Anyị akwụkwanụ maka ife gbasara Peter Obi presidency na ọwụlụ Peter Obi ya achị kelu ka ọ ya adị. Anyị ekwukwa gbasara na ọwụlụ Tinubu ya achị. Anyị na-achọkwa iji ohere a kwukwa maka Lagos, maka ife ndị Igbo nwe na Lagos. Ya na ife gbasara igo ana n'ala Igbo, igo ana n'ala Igbo. Maka ụfọdụ na-asị ndị be anyị na-anụ na ana Igbo adịgo mma. Akụluo unu amakakwanụ. Akụluo unu. Mana ụmụ gasịrị ife soe. Asị ya akụluo unu. Ọtụtụ ndị chọkwa na idozi ịgbadata ana Igbo bịa lụọ ife, dozite ife. Mana kedu ife na-achụzi ha? Kedu ife na-emezi na ha achọghị ịbịa? O nwere ife ndị oyibo kpọrọ insecurity. O socha. Enweghị onye ya bịa ebe ọ ya wee bịa, ndị ntọ atọrọ ya ofuo. Ofe ụfọdụ na-alụzi n'ala Igbo wụ anụ na mmadụ natara eje gbaa ama na onye dị etu anatakwana ka agbalị ka ya esi tọrọ ya napụ ya ego. Ọnya na-eme ndị mmadụ na-agbafusị. Ọtụtụ ndị be anyị na Abuja golo ana na-ego ụnụ anụgolo ana one ndị be anyị nwere na Abuja na-eke a n'ụzọ 100 na ndị be anyị nwe 72. Nke a mgbe Rufai ka na-achị. Anyị amụghị ka o si wee dị kịta. Mgbe Rufai ka na-achị, eke a na Abuja 100, ndị Igbo were 72. Kịta onwe onye nwere ike ọrụ na ha enwerugo 95 ma ọ 90. Ahụ ezigbo akụkọ.
ka ọ ghara ibukwa unu isi ka ọ ghara ị na-ebu unu isi ọha ezigbo akụkọ ahụ akụkọ ọjọọ maka na onwe ka o si wee dị ụmụ ife a na-akpata na mmadụ na-anachighi azụ mmadụ kpakọchaa ụfọdụ owu ndị rụrụ ụlọ rentị ma ebe a ya ebi ịlụpụta ofu ụlọ ọ bụrụgodo ụlọ ana onweghị nke belu 5 million mana ịlụpụtacha mmadụ tituo ndaghachi azụ ka ọwụ ndaghachi azụ ka ọwụ ndaghachi azụ maka na ego ka eji wee lụ nyawa ife maka ndị na-asị na onwe ife ọkwa ụnọ ịkpọchi ya mmadụ azụ maka eji ha akpata atụfuo awụla ọgaranya ịgbacha mbọ niile ịgbalụ mmadụ etituo ya asị na gọọmenti nka eji ha akpata atụfuo abụọ ọgaranya asị na gọọmenti nka so ife na-agwa ndị be anyị ọnya ka esi ka anyị kpaa taa etu anyị si bido nke awụ ndị na-asị anyị bata ana Igbo bịa dozie ana Igbo ngwa na-asịsị bịa dozie ana Igbo ịdịkwa nkwadowe ịnabata ndị na-abata abata ka ọha bata ije gbaa ha ama ọkwa nya ka ụfọdụ na-eze ife mere ọtụtụ ndị be anyị ejighị abịalute ka a ghara ịtọrọ ha ka a ghara ịbịalute aka akụkọ ọzọ ọnya mere ọtụtụ ndị be anyị ji agbara ọsọ onye chọkwa ka anyị kpaa n'ife anyị na-egosi enwere link anyị na-eshi ya kịta iklikie na link ahụ ịchọ ka ịbata ka anyị na-agụ sụọ ka ị kwụrụkwa na ife onyonyo etu a nsi wee kwụrụ ịbata ụnụ afụna o nwere onye ụbọchị a onye sendịrị m meseji ụbọchị a ife ọgwalụ m ụwụ o nwere ife ọsị m gbasaa ogola ana n'Enugwu gochaa ana n'Enugwu gbachaa ya fensị pụtakwazie ọwụrụ na atịkwazie na ọhụ nya nwana na-agwakworie ka esi eme n'ife gbasara ana ebe ahụ etitugoli fensị ya asị ya na agwakworie ka esi eme na ọhụ ịnọkọta ịpụta igolo ana asịkwa ya wote nke a onye lesili a na-enweghịkwudo ike ime anything ya inyelezi ya aka ife niile awụ nsogbu anyị na-enwe anyị chọrọ ka unu tinye ọnụ n'okwu a ọha ndị be anyị gbadata na bịa na akụruo unu ụlọ ọ dịkwa secured n'ọnya ife kacha mkpa ọha isi ndị be anyị gbadata so etituo unu ọlụlụ alụ so ndị be anyị na-atụkwuzi egwu ije go ana na ana Igbo nwanụ ịnụtị ha gbadata bịanụ n'ọdị asị ha gbadata bịanụ n'ọdị unu edozi na obodo ndị ọzọ bịa ndoziwe ana Igbo mmadụ abịazie na ana Igbo golo ana ọpụta echi ọwụ na-etituo onye ọzọ azụalụgo ana ya na ana Igbo ka nke a na-eme nke ahụrụ na ana ndị ofe mmanụ ka ezi ebe dị sefu a na-emezi egwu na-atụ ndị Igbo ụfọdụ asị ka m biri Abuja lụchala ebe m ma ebiri ma ọ lụwadụọ ka ndị ọzọ si alụ ka mee mgbe nwanụ nlụzue mma na m eluzuge kama ọ ya awụ mbịa ngocha onye ọzọ akpaghalụ si na ọnya nwe ma ọ bụ asị na obodo amụghị maka ya o nwe nwanne anyị nwoke mụ na ekpakwalụ ụnyaahụ sị m na saịdị
a na-ele ana na side Achala Anambra mụ na ewe na-akpa na-asị alakon m igo ana mana na egwu na-atụkwu m n'ife akụkọ a na-akọzi o wee sị na onwe ka ndị be ha si eme nke ha na ịchị igo na ha ahazicha n'ife ọ dị ka igocha ịkwụkwazie 55% na per plot na ịkwụ ha na 5% ya ka ọ 10% na igwe nwere okene ndị ọzọ nwegasịrị okene na onweghịzi onye ya enyewu nsogbu nsị na ọ dị mma na etu ahụ na ọlụ etu ahụ ka o bere n'obodo ya agbalụgo osighari na inwe onye ọzọ onye bịara inye nsogbu n'obodo ya pụta gba onye ahụ mgba maka na ha ahazichaghị ife etu ahụ ka o kwesịrị isi dị ka anyị hapụgodo akụkọ a na igo a na be anyị kwa ka anyị chi ya na Lagos na ndị be anyị ụnụ na ife na-afịanụ obere ife etituo ndị be anyị bụ eje gosi ha ofu kanal ọdọ mmiri ha ejiri ego ha kpochie ha kpochicha ha lụọ ọnụnụ lụọ ife a na-agwago lụchacha dozie ma ụzọ esi abịa ebe ahụ emekọlụcha ndị nwe obodo etituo iwewe ha na ha dịka ife merụ na mgbe ndọrọ ndọrọ ọchịchị a nke a na-akpọ elekshọn maka na ha chọrọ ka ndị be anyị tụnyere onye be ha ndị be anyị wee tụnyere onye be anyị o wee na-ewute ha wee gwakwa anyị na onwere ụzọ ha si eme ka ha si eme mbụ ka ha si eme kịta amụ afịa ndị be anyị ọkụ etituo nke anyị etitu kulisie ndị agha kulisi enwere nke ha ji gọọmenti eme nwee nke ha ji ndị a na-akpọ ala area boys eme ọtụtụ ụzọ ka ha si apịa ndị be anyị ka na ife anyị eme ife a ndị be anyị achọrọ m egwu ụnụ na Lagos ejugo ụnụ alụzi ya anyị ma oke ọrụgo na ikwe na one Nigeria onwe onye na-ata ụta na ikwe na one Nigeria mana ụnụ alụzi na Lagos ejugo ụnụ ejezina kpochiri ha ụnụ ekpochiziri na ha aka etu asị anyị na-ekwu na anyị ma ife mana anyị bịakwazie ụfọdụ oge anyị na-eme ka ndị amaghị ife ụnụ ekpochiziri na ha nke ị nwere enwe malụ ka ihe esile na-agwago yes ekwetara m na ofu Naijiria dịka isi ikwu ma ọ ị na-ekwu Naijiria ma ị na-ekwu Biafra ụnụ afụgodo ka obodo dị o nweghị ife dị iche n'ife a na-eme na South Africa nke a kpọrọ xenophobia ya na ife a na-eme na Ghana na ndị be anya na-agụ ha retail market ọ na-ewe ha iwe ọfụma ebe ọ na ndị be anya nọ na a na-akpọ ha n'agbanyeghịkwa ndị be anyị na-etinyekwa aka n'ife ọjọọ dịka ka ndị ọzọkwa si eme mana ọbịa dịka ndị be anyị ka ọ ka agalụ ije na South asị na ndị umengwụ ndị South achọghị ịlụ ọrụ asị na ndị be anyị bịa nakalụ ha ọrụ asị na ndị be anyị bịa nakalụ ha ọrụ ndị chọrọ ndị achọghị ịlụ ọrụ ebido atakwa ndị be anyị buwe ha agha o ruo na ka ndị be anyị ya amala ife ị bịa na Ghana asị na anyị ntiri nwee $1 million na ya azụ afịa na Ghana ife a na-ekwu ị bịa na Lagos asị na ya anakọcha na ha ife niile anyị nweta na Lagos nwekwo nke adachila ya adachi nwe nke enyela anyị enye anyị gokọrọ ego mana ọ na-ewute ha elekọchana ị na-anya ọfụma ịfụ na kamgbe ife a ji eme ịfụ na onwe ife ndị be anyị nwere ike ime emekọrịcha ịfụ na ọha nwa nwee mmeri maka
ndị isi ọchịchị obodo na-akwụnyere ha. Ugboro ole ka ịnụgolu na agbala afịa onye Igbo ọkụ, gọọmenti abịa nye ego, gọọmenti obodo anọ na Lagos abịa nye ego si ya ngwa bidokwa afịa ọzọ. Alụgo ka ndị be anyị amala ife. Were ile gị gụọ eze gị ọnụ, ụnụ alụzi ya ife na-achịgwu ụnụ na Lagos ejugo ojugo. Ife na-ewute m wụ na ọtụtụ ndị na-enenekwa ife onyonyo anyị na-eme kịta ka na-achọ ịgo ana na Lagos. Enwere ike ikwuchakwa ebe ahụ ejegolu, mmadụ elesikwa ha, ekwuo how many million, ekwuo how many million ịma idewegolu afọ one, how many million ịma idewegolu ịma. Nya ka m ji kwu na mbido ife a onyonyo a na-eme sị a na-akpata ka atụfuo. O nwere ife na-aza impoverishment. A na-eme anyị ka anyị daa ogbenye mana anyị amaghọ. Anyị kpakọrịcha ọ dịkwa ka 1967 ego dị ka enyere ndị Igbo, ife ọzọkwago nwee na ọba ego emecha enye 20 pounds. So ife ndị a na-eme ewu iji aghụghọ na-eme anyị ka anyị daa ogbenye. Anyị nwawu ndị Igbo, ndị be anyị na-alụzi na unu egozi na lewenụ nke unu golo ego. Ama n'ọwa Nigeria ka anyị kwenyegodo n'ọwa Nigeria ma ọ nọ Biafra, lewenụ nke unu golo ego. Maka ije na South Africa anyị ekpe ugbokwu ha. Ụfọdụ ya atụ anyị ekpe ugbo ndị South Africa, anyị ekpe ugbo ndị Ghana na ife a na-eme anyị. Onwe bụ mgbe a sị na ndị Igbo kpewuru na Lagos gbasara ana na ife a. Ị nwere ike gogide gocha echi nwa ịma ụbọchị ya mụrụ awụrụ local government chairman, ọ sị na achọrọ imelesi ebe ahụ were eme ife ọzọ. Ọ dị bad. N'ebe anyị na-egosi na pụtawazienụ Lagos ejugo. Bịanụ na be anyị, mana anyị ahazicha n'ime be anyị ahazicha ife gbasara ego ana, maka ọtụtụ ife ọjọọ na-eme gbasara ego ana. Mana bịanụ be anyị, ọ ya ekwe anyị nwasetụ. O nwere ife na-aza na ụmụnne, idozite ụmụnne esemokwu na-adị izi karịa idozi esemokwu wit ndị ilo. Gbadatawanụ be anyị. Solomon Mba, daalụkwa ka m gwa Fidel Azuka. So how long will this be? Kelife how long? Kelife na-ekwu how long will what be? Solomon Mba ka I say, because one happened to me also after buying 2 plots. One come out and sold that it is their own now. Can you imagine? And nke na-ekwu Solomon Mba nke a mere n'ala Igbo kwe onye Igbo ọzọ lesi ibe ya na maybe no o si n'azụ narịa ma o jezie ndị ọzọ ma ọ wụrụ ana agbakọ ọha gbakọrọ wee nwe mmadụ ewere elesi. Ọ wụrụ ana agbakọrọ wee nwe mmadụ ejelesi. So ife anyị na-ekwu na anyị na-asị ndị be anyị gbadatanụ n'ala Igbo. Anyị na-ejikwa ọnọdụ a anyị agba mbọ ka edozie iwu gbasara ile ana na igo ana n'ala Igbo. Na aha akpata nwe onye ji akpata etufu awụrụ ọgaranya. Ndị Igbo nata ezie unu egosina na obodo ofere mmanụ, obodo nne ofe mmanụ. Batanụ be anyị bịa golu. Mana be anyị ọ dịkwa safe igo. Ekwugo m ọtụtụ ife. Nke kacha njọ wụ mmadụ lesighi ana tupu ịmalụ ọtụtụ ndị apụta sịgụ na ọhụ onye anwa ana, sịgụ na ọhụ onye anwa ana, sịgụ na ọgwakwalụ ka esi eme ana, sịgụ na agwakwalụ na ndị detu anyị ego ana ebe a. Ọ dị nsogbu ndị be anyị na-enwe. Na agwakwalụ na ndị detu anyị ego ana. Game with pets. Daalụkwa. Ka nkenegodu my sister. Truth is life. Nne daalụ. Kedu ka obodo ahụ dị? Anọ na mgbe oyi ka anọ na mgbe ọ na-adị ọkụ.
Nedalo. Angachi has game with pets. Biko, tell Igbos to stop this nonsense talk of saying they develop other people's land because it makes it look foolish as a people. As you all look stupid and foolish. They say, onye sego onwere onye sego je doziere ndị ọzọ obodo ha. Ịma ha oke webe anyị mana na as a Nigerian onye ọna nwere right ibi ebe ọbụla sọrọ ya mana ụnụ afụgonu ka ife si dị ekpegide ikpe a kele ndị ọ na-analụ ọ na-anakewelu ndị ahụ nwe ebe ahụ o nwere ife na-aza na mmadụ o nwere ebe obodo ya anọlịsị mma eji ife niile nwere wee nụ ọgụ ebe a mma nwụ ebe a ihe cheki ebe ahụ ị na-azụ ana edorede ịnwụ ebe ahụ mana ọrụ be nna gị asị adụm redi ịnwụ kama mma hapụrụ onye ana mana ị nọ na Lagos edorede ịnwụ maka ana ụlọ asịsị na ana na onwe ife ọwụ na ha ewerie mba a na-eme ndị be anyị ka ha dawa ogbenye makwa ego anyị na-eluzu onye alụzuo ịlụcha makwa ego na-eji alụ unu gasị unu fụrụ na nke emere na Agọ Palace ụbọchị a ọkọta makwa ego na-eji alụ ofu unu sọsọ iru ufudu unu enu kịta 4 million a na-ekwuzi okwu ego iji ilu eme finishing na ndị ọzọ ịlụcha ofu onye apụta etituo ya nda 10 minutes esi na unu kwa ha na-eluzu makwa ichetaghị ego na itinyere ịma ha na ogbenye ka a na-eme ka ndị be anyị daa ego ahụ nwere ife ọka aba n'ala Igbo na ụlọ n'ala Igbo ka ịlụrụ ya ogo tax ka na aha na-akwụ ma ọ bụ ife ndị ọzọ ma ọ na ụmụ gị inherit ya ọ dị njọ da na-etipịara etipịa Solomon Mbasi, you're right. Nwanne, we have to develop our homeland. I kwesịrị develop by no. And development in Cabros also each in the ọchịchị. And ọchịchị disappoint guy hinne. Ha kpasị guy iwe. Development ya na-ekwu. I like him ife ụfọdụ na-emegasị kịta. Akwere etu aka Lagos si wee baa. Gọọmenti ọ na-alụ ndị mmadụ unu na Lagos. How many housing estate ka gọọmenti nwere on ndị mmadụ estate ime ndị mmadụ abịa golu inwe ama ife a na-emegasị kịta ọmaka nyakwa na-eme na Asaba ndị Asaba daalụ nọ ọkwa Asaba wụ ndị Igbo ka ụnụ malụ anyị na-afụ ife na-eme na Asaba ife a ka achọ ka ọ na-eme n'akụkụ Igbo niile ndị estate agents anyị chọ ka a na-eme ife a kpọrọ enweta nnukwu ana egbuwasịa ndị mmadụ egolo agwa unekwu ụdị unu ya alụ a na-aplan ya na-expand ndị mmadụ a na-ego na-develop etu aka Lagos si wee mepe ife ndị ọzọ ya tinyekwa na ya wụ industries companies a na-alụ ba anyị nwere ike imepe anyị eche ka ndị ọchịchị ka ọ wụrụ sọsọ ndị ọchịchị ya na-eme ife niile mba ụfọdụ ya sị na seaport abịa bụ seaport ya abịa mgbe ọ ya abịa megodo ife ndị ọzọ nke gọọmenti nwere ime ewe ilu na ndị ọzọ ka anyị megodo ife anyị nwere ike ime ma ịlụ recreational facilities o nwere ife mmego na ife onyonyo mmelu ụbọchị a ife mmelu ụbọchị a o nwere ife onyonyo mmelu anaba anyị enweghị planning anaba anyị ahịa enwe planning o nwere ụbọchị njụrụ mmadụ enwere burial ground na Anambra anyị enyigide ọnụ ndị be anyị n'ụlọ n'ime ụlọ ahụ ka enwere sokaway n'ime ụlọ ahụ ka ụfọdụ lụ borehole enyi ije na Anambra a na-adịkeweghịzi anyị nwekwa planning enwekwa ka anyị si ka alụwa ụlọ ka o tokarịa ọ bụrụ 3 story adị n'Ọnịcha nwere ife na-aza a na-alụ n'ete enu enwe ebe amapụ out ebe a ka anyị na-enyi ndị mmadụ enwe ebe amapụ out ebe a ka anyị ji mee recreational centers mgbe anyị pere mpe nwere ebe anyị na-agbagasị bọọlụ na village ebe a ka anyị na-apụta steady anyị nwechara ebe anyị na-egwu egwu mana kịta ebe niile ahụ enyichago ụfọdụ na ya ebia sị na enyigo onye ebe a sị na alụchika n'ụlọ development amakakwa
kwano mana enwere ife na-aza ka a control oye ndị be anyị need plan. Oh, Solomon ilego nke ahụ igolu. Let's see. Okay, Solomon say before I have a land in Okota, but I'll sell it and ịma ka esi eme. Ọgọdụ na mmadụ bịa tie aka na Igbo so nka anyị ekpegide ekpete ọ ka mma. Clement of Ebu, I swear that I will not buy even anything outside Eastern Zone. I love people and let us develop our place. Exactly. All do chai kwesịrị inwe. All do chai kwesịrị inwe. I develop one eye for agricultural purpose. I'm going to buy a map say out. Na ndị ọchịchị enwere ọtụtụ ife kwesịrị ime gasị. Enwere buy a map out. Say go no. Ebe a ka anyị etinye ife dị etu a. Onwere onye Igbo bae na America mụ na ya na-asụ ụbọchị ya sị na eke esi ebido develop obodo. Ọ sị na ịbịa na America, US ọ nọ. Na ife a na-ebugodo ụzọ awọkụ n'obodo wụ agricultural economy. Na agụ anyị agụgodo onye ọwụna ebe a ka a na-esi ebido. Gọọmenti obodo ọwụna kwesịrị enwere ebe a na-aya ewepụta. Asị amanọ California ka ọ na-ekwu na efu a na ebe a na-akọsọ nri karịdịrị ụfọdụ steeti nọ na Nigeria. So a na-ebido na agricultural economy ka agụ ghara ịgụ obodo ahụ, especially obodo a na ha na-alụ ọrụ. Enwe agricultural economy. Enwe ebe gọọmenti gbapụta sị na anyị alụ na ebe anyị eme nke ebe a nri ka anyị eji ebe a akọ ebe a. Abịa nwee mechanized farming, ọ bụrụ sọọsọ iji aka na ọgụ ka o wee na-adị izi. Nekwa Ukraine kịta, ị mara Ukraine na-azụ ụwa niile a nri. Agha Ukraine ka m ji wee ghọta ife na-eme. Israel efuru so azụ ụwa, obele Israel ahụ ma amụghọ na ọka na just etu a n'Igbo ha ka Israel niile ha ama na ọka n'Igbo. Mana Israel na-azụ ụwa akụkụ ụwa hinne nni maka ha ghọtara etu esi eme. US nwere ike ịzụ ụwa niile nni, zụọ Afrịka niile maka ha ghọtara etu esi eme. Ọwụ na mụ nọlụ n'ọchịchị aha m akwado okwu echi achị maka ụfọdụ ghara esi na campaign ka m na-eme. Nọ n'ọchịchị m ebidogo na agricultural development. Agricultural development gbasakwuru na ebe anyị si eje na farm anyị na-anyị edozikwa edozi. Ilu anyị si aga na farm anyị edozikwa. Anyị ata ọfụma ka traktọ nwee ike na-abata. Anyị ebupụta gọọmenti eme ihe akwado ndị farmers n'obodo ahụ with tractors ka o wee na-adị mfe na-adị izi. Ebe nwecha agricultural economy ebe kwuezie ife ndị ọzọ maka the first basic thing mmadụ neediri ka o wee survive nri na mmiri. Enwe pipe borne water, obodo niile mmiri a na-agba, ọkụ a na-enwu n'obodo, abịazi edoziwegasị obodo. O nwere ụdị ukwu osisi a na-akụ. O nwere ọtụtụ ife onyinye anyị na-eme na-aga n'ihu. Mma na-ewetatụrụ n'ọtụtụ ife. Mma na-egosi ndị be anyị ọtụtụ ife. Ndị be anyị n'idili anyị edozinukwa n'ebe anyị etu esi efi anyị edozinie ma na-etikọ agbakọta abịakọnye ọnụ atụ arụ. Ọtụtụ ife nwere ike ime wee dozi be anyị amaka. Ọha epụtagoro ka Soludo chụwa ndị isi na-achụsị ndị vendor n'ilo. Chụsịsịa ndị vendors niile nọ n'ilo. Na-ịchọ ka ọ dị ka nke Germany. A nwere stages. Ihe emegodo nke ihe eme.
ịchụsị ha ka aje welu store ego one ka a na-akwụ makwa na commission ka ndị vendor ji eli nri esi ka ịchụsịa ndị vendor ka ịchụsịa ndị vendor ka ọ dị ka US alụ o nwere ebe a na-ebidogodu ọ bụrụ ebe ahụ anyị emecha detu ahụ machaa mma ka obodo ahụ ị na-ekwu mana o nwere ebe a na-ebido ka nnegoro ife nwanne anyị nwoke na-ekwu Monday ehihie our people behaved like they have a tree somewhere where they pick the money, demolishing your house worth of billions, and you see same person buying land in the next street. Sad, very, very sad. Very sad. Ụfọdụ adị ka akụpụrụ ha uche. Ime nke na-ewute m na ọtụtụ ebe a etilisila na ndị be anyị na-agọ ọkọta ebe niile ahụ etilisila etilisi na-echikwa na anyị elesikwa ndị ọzọ ha egoro. Nwanne m nwoke Monday ehihie ị na-ekwudo na that same street ọ bụrụ ọsọ na that same street ebe ahụ etituru ụlọ ka anyị elesikwa onye Igbo ọzọ ogolo ebe ahụ etituru efi echi ọkwụkwọ ụgwọ. O nwere ukwu osisi na-amịrị anyị ego alike m ajụjụ ịjụrụ o nwere ukwu osisi na-amịrị ndị be anyị ego a na-etitu ọfụ ka etituru ụlọ ala ịkwara aka ebe ọzọ ọkwụọ ụgwọ alụ merụ hey Mr. Fish anyị achọghị call na ife a ịchọ ka ịkpa anyị bịa na screen ị na-anya ịgbago n'enu ị afụ ebe anyị pese link eche bịa na screen o nwere nke anyị na-akpọ call anyị achọghị ịkpọ call na nke Mr. X Fish ka Mix Fish ịgbago enu onu ịchọ ịpụta na screen ịpụta indicate interest ị bịa na screen ndị mmadụ na-afụ gị etu esi afụ m. Truth is life, nwanne m nwaanyị. I say when I had go back to your place during the elections, I lost every appetite of interest in Lagos and I will go back to my place. Can you imagine? Ulu na mgbe election. Asị na ikwesịghị ịtụ isotu n'ife gbasara ndọrọndọrọ ọchịchị. Mana ị na-akwụ tax na Lagos. And business ị na-eme na Lagos melu Lagos ji ewere ife ọwụ. Business ndị mmadụ na-eme ọ bụrụ sọ ndị be anyị ma ndị ọzọ. Oluo n'ime ịhọrọ onye ya achị. Ndị be anyị na-achọ onye ya achị ka ọ dịrị ha mma asịghị gaa na be awụlụ mmụnwa and onwe ife emekwatara ya ịnụ ka gọọmenti na-achị obodo na-ekwu gọọmenti na-achị federal gọọmenti onwe ife emekwatara ya ife a na-agwa anyị ndị be anyị edozie na be anyị. Lagos a na-ekwukwa n'okwu ha ka Anambra kati obele. Lagos is the smallest state in Nigeria. Ọnụ na-amụ ọkụ n'ụmalụ ife Lagos jikwa na-eme ka o si eme ewu maka na ọ nọ na seaside Atlantic Ocean. Gọọmenti the federal gọọmenti develop kwanụ ya mana ndị be anyị bido obele be anyị adịkwa mma mmiri nọdewele anyị all matter of nwere ife na-aza designate this water. Even Onitsha an international coastal line ọ nọ na Berlin this thing or Berlin Conference Declaration or international coastline or a matter of policy. Onitsha adị ife na adredge anyị be anyị adredge. Ndị be anyị gbanweenu esteti L1 esteti ka anyị lụwakwa ụlọ na-agbagonite. Ọ na gọọmenti etinyekwa anya na nke ahụ alụ ụlọ na-agbagonite ọfụma esevu ana ọtụtụ ife anyị eme ka ewe dozie obodo dịkwanụ mana ama m na ụfọdụ ligolo ọchịchị ọ dịka agbara ha ife n'isi. Ndị mmadụ ya maneji nwu spesi ha
Enwere ndị agha etitu nwee ndị agha ebugote esevu ana adịghị n'ala Igbo mana họzi nke na ya amaghị ife anyị ya eme asịghị na ndị Igbo niile nata na anyị afụ ebe ebi ahazie ya ọfụma. Ife mee na program nke anyị na-eme na anyị akwadochaghị anyị ọzọ anyị eme anyị akwado ọfụma gosita ụnụ ọtụtụ ife ka a na-asị enwe ha na-enwe ha anadịcha anadị onwe ka esi eme. Victor Mante, we say we have land in Anambra and Ukwoji after our Omama. Our mama will know Yadki Imo State. Ukwoji, okay, Ukwoji. Mogasimeba. Manam Odoka Magafega, one mama, Odoka Gacha, one mama, Eba Abia State also. Odenka. Amacha Homeba. Amacha Homia. Mana ọ sị na ana dị ebe a maka ndị na-achọ ana ndị be anyị na-achọ ana na-ene anya na ife onyonyo a na screen netuo n'anya Victor Mantis na ana dị ebe a. Truth is life wee sị I will go to any village in Igbo land and develop it and live there with. Ọ dịkwanụ mma eziokwu amagasị m ebe kama mma alụ ụlọ n'ebe ahụ ha n'Igbo ya alụzie m na Igbo ofe mmiri side mmiri eje m anadụ na Asaba ọ na agwụgo na Asaba ndị m abawago Ọnịsha Ọlụna ka ife a na-akpọzi ka ife akpọziri ya na Asaba anaghịli nne a na-ele nene ka Asaba si agbagonite ọ na-atọ anyị ụtọ n'obi maka Asaba wa na ndị Igbo. O nwechara ebe ndị ọzọ jee Ọka ebe niile na-abido na ndị be anyị doziwenu mana ife nna ayọ ka gọọmenti tinyekwa aka ka e nwee control development. Enwe ebe anyị asị si alụ n'ebe a enwekwa ebe anyị asị lụọ n'ebe a nwee ebe anyị asị hapụ n'ebe a achọrọ iji ebe a mee ife dị etu a achọrọ iji ebe a mee ife dị etu a. Victor Mante, big huge land ọ dị mma. Clement of Igbo say, if we unite ourselves as Igbo community, believe me, Nigeria will never insult Igbo. We can do this if Igbo people agree and said we can do it. Just come together and develop Eastern states. Clement of Igbo, I agree with you so much. Ọ matara of ịgwa ndị dị etu a mekwa na etu a mee na etu a mee na etu a enwe m obere network problem mana ahaziga ne ndị be anyị emenie. Clement of Igbo alike m ife idel ọmaka ndị Igbo nwere ike ime ndị Igbo ji ọ matara of inwe onye ndu ya hazi ha mee na etu a na ife a chọrọ ime ebe a na nke a chọrọ ime ebe a egbuwasịwa na egbuwasịwa ọtụtụ ife anyị eme dị nwekwara ife ọzọ anyị eme mana anyị ekwugasị ya na next program. Ma ịkọ ukwu osisi a na-akọkwa ukwu osisi so dozie obodo ukwu osisi na-achụ ọrịa o nwegasịrị ọtụtụ ife ukwu osisi na-eme ka obodo maa mma ma ịkọ ukwu osisi agwagasị ndị mmadụ na ebe a akọwu gọọmenti nwecha nke ha ya eme. Ịbịa Abuja ukwu osisi mere Abuja ọma mma mana ukwu osisi enenegomie ebe nnenegasịrị ukwu osisi ya ka ọ na Abuja awụ ọ bụrụ ukwu osisi ekwesịrị ịkọ inecha anya ifu na ọ na-agbawasị ilo. My research m na-eme afụgo m na onwere ukwu osisi anyị akọ na-enwe deep root anyị agbawa ilo mana ka anyị na-amalitegoro ife anyị na-eme be anyị ya adị mma ndị Igbo emeta nke ha amakarịcha ọtụtụ ife ka anyị emedozi ya n'Igbo ọ wụla ebe ndị mmadụ chọrọ ịbịa abịa. A sị na in the 60s Nigeria na Dubai wee ọgbọ
na backwardness Nigeria na Dubai wụ ọgbọ mana ka o si wee dị kịta ọ Dubai ka onye ọbụla chọrọ ije ma ndị ọcha ndị a na-akpọ first world countries na-achọ ije Dubai jefu Dubai mana Nigeria na Dubai ọgbọ 1960s 70s otebodo aka even ọ dịka late 70s a ka a na-agwa gị mana mmadụ pụtasị na-edozi Dubai ndị ọzọ kweta. Truth is life. When Igbo lands are developed from Cameroon, Congo, and other African countries will come to buy goods from Igbo lands. There are too many lands in all villages in Igbo land. Of course, truth is life. Different West African countries na azụ afịa Ọnịcha. Malụzie ka ọ ya adị mgbe edozigoluba ahụ edozi. Hazie ife ndị ọzọ kwesịrị ịhazi. Nwa obodo onye nwere akọ na uche ọ mmadụ na-agbanwe obodo mana onye ahụ ya agbanwe obodo a ya akwụnye n'azụ ọtụtụ ndị ya akwụnye n'azụ si ya ngwa ka anyị gaa n'ihu. Daalụkwa. Ekene Dịchukwu L Ana Ebene. My question is, who did this to us that we can not go by history? Na Mohammed onye mela ife a asị na enwere okwu na enwere ka esi ekwu ya asị ife mmadụ na-esi n'ife mere onye ọzọ amụrụ ọgwụgwọ na ọhụụ ngwa ka o mere directly. Ọtụtụ ife a na-akọ ọwụ ka mmadụ wee si na emụta ife mana ụfọdụ ya enecha ma na-agha godu onweghị onye Igbo kịta ya asịghị na ọnụ ha akụkọ ife mee n'agha mana ndị be anyị ejighị emụta ife ka ewepụgodo agha ọtụtụ ife emego na ọdị nso a na ndị be anyị ejighị emụta ma nke ka na-eme ma nke mere elubodo ụfọdụ elubodo 5 years 2 years ndị be anyị aka na-alụ ogbenye ka a na-eme ka anyị daa. Mụ na-agwa ụnụ a na-achọ ka anyị daa n'ogbenye ife ụnụ ọwụna etituo ego aka eji mee ife n'ala Igbo ego ka bụ uru ka ekpofu ife ahụ maka ego one ịchọgodu ime dekin eme ego one eji eme ka bidogodu na onye na-eme German floor na-alụ ụlọ maka ego one ya atụnye niile eme German floor ma rọd one ya enigodu na ana ịbịa baa ruo na dekin a duplex n'ịchọrọ ime duplex kịta dekin maybe 5 bedroom duplex n'ịchọrọ ime dekin kịta dekin ka m na-agwa gị onwe oke yara idewe 120 bags of cement at least na ọ na ibu cement ebu oles na na-achọghị gị ịlụlụ gị ezigbo ụlọ from 120 gbagowe bags of cement ịbịa go rod 16 rod 12 rod 10 ka ọ gịnị cheki go na-agbakọ na ego nọ ịbịago okwute how many trip okwute iyi ego ịbịago aja iwe bịa miskosi ya gbakọ ego n'ọnwụ ewe huo dekin abịakwa na rufuo emeshọlụgo roof meshọchalụgo wee bịa lụchee bịa mee finish na ịma na ọdụ ka ọ na-erikakwazi ego wee bịa tituo ya under 10 minutes etituo ife Chineke kwukwana ife ọjọọ n'ebe anyị na-akpata ka a na-atụfuo a na-eme ka anyị dị ogbenye ka ngụgo ife Monde ehihie dị na ọdụ ka anyị emechi ebe a Monde ehihie say our problem again is that the price our people position their land is extremely high. Do you know that you can get a plot of land in some part of Abuja as low as 400k, but in Igbo land from 1.5 million? Eziokwu ka ị na-ekwukwa ije na some part of Kogi state anyị adachi ga na adachi anyị asị obi alụọ n'eziokwu anaghị alụ ọnụ na be anyị
especially ịgbago asụ ọka ije n'ọka metụ ịgbafele metụ a n'aka kpọrọ gị price ịgbafele ebe ihe nwetado a na cheap obele ụmụ a na 1 million 1.1 na achara ndị akwụkwa lowest ka a na-ekwu ife ahụ ndị akwụkwa lowest anyị ka ekwugasị ọtụtụ okwu anyị chọburu ikwu maka Maazị Nnamdi Kanu mana program a agwụwana anyị ka awụrụkwa tọpik oge ọzọ anyị chọkwara ikwu maka Ọhaneze new chairman ya Iwa Anyanwụ anyị chọkwara ikwu maka ọchịchị Peter Obi na ọwụrụ nya ya achị ma Tinubu maka ikwenye na Biafra ma ọ na ikwenye hụ na Biafra onye ya achị Naijiria ka ya na-achị Naijiria. Victor Mante talk ị na-asị continue oke na-asị n'ọsọsọ okwu ka anyị na-ekwu aghọtaghị m mana anyị aranụwago up na Stephen Ogu we have problem of road networking. Is individual allowed to construct road? Some of the roads onwe nke ndị be anyị na-alụ onwe ndị na-edozi enwere ebe ihe edozi na ọbụna ebe enwere ebe ihe edozi tupu ị nwere ike idozi enwere ebe ọha akwa ọkụkọ doziri ụfọdụ ilo ụbọchị a dozicha ọha kapital na-edozikwa ụfọdụ ilo akwa ọkọ tiwara akị ka afụrụ ka nnọkọta n'anya ụbọchị a na Facebook fụ ilo asị ọ na-akọmishọn gọọmenti ga-ekene n'ihe na nke ahụ ndị mmadụ na-edozicha ilo anyị agba mbọ ka anyị nwere ike gọọmenti ya na-eme nke ha gọọmenti dị slow anyị a na-alụkwa nke anyị nke mmadụ nwere ike ime mewezie ka a sị na gọọmenti bịa sị wepụ aka ebe a ka anyị akwụsị daalụkwa truth is life daalụkwa nwanne m nwaanyị na my auntie daalụ nne kenechi onye ọbụla tinyere ọnụ n'ife anyị na-ekwu ngwanụ ebe a ka anyị abịa n'isi njedebe ife a sị nke anyị were obere oge kpaa ife gbasara ndị Igbo ka ọ dị n'oge ọzọ.